Because the forest card, which will get the premier, especially every MC no. But MC get to watch ball, when he hear me MC. So because Kanola and Abika Mafia or Sono. Makana Africans say make up men and you have 9 name, I get it better me where may Jesus Bonya Africa. Because here I am now, Bomenana, because we I am a Muogi. I will go again in my eye with it. I have it. Nana is also as a Biconu. Oche Lutonia Opera. Who couldn't go to the free Nanazo. Okay, I'm just what behind him because I get overlooking now with Gariwa, your Nadi. Because I don't know now. I give you the Megos one. Because I now appointed our brother, the international coach. Okay, Yaka. But because Yaka and Pelembay, yes, all give them worry. I'll give them worry. Because I gave you a great book in your way like a people. Thank you, my coach. Jesus' name. Lord, today, in Jesus' name. Thank you. Because na can eka because ndumo umodoba because no we oju no we mobumene ade we try out. Because I get with Oji. Because we get with I3. Within I3, because in the committee of friends, committee, within I3, I get you waiting Oji. With I3 now. Locho mwene unike wote treba biko une wote ko fela geti we bueri church gebe ni committee no biko ebe obuna ha no kwa biko ama na ha na ni ha na-ekwu unu ga-agba fọsọ ka ewete tre anyị tinye ọjị wee bido di mmemme Nanyuku, thank you. On a demi walking na mmemme. Mmụọ bụ na enwere obodo ọbụla na-enweghị okenye dịka obodo nwụrụ anwụ. Anyị na-ekene gị nna. Biko, anyị ka na-achọkwa ndị ga-ewetara anyị tray. Anyị na-achọ ndị na-ewetara anyị tray. Anyị na-ekenekwe recognize the presence of ndị onye agha na nwanne ya H-grade. Anyị na-ekene ha ekene onye isi ha ekene ndị na-achụ klọb ahụ that H-grade. Biko ewekwe biko weta nke inye ka ewere ọjị tinye n'ihe
biko anyị na-emekwe anyị ga na-ekwunye bụ ihe nwa obele biko nụ maka na mmemme abịa tata bụ ka erie ka ṅụọ ka enwe obi aṅụrị anyị agbago witness n'ụlọ ụka mana ihe tọrọ m ụtọ ọfụma bụ na ndị Igbo ma eme mmemme inene the population bịara ebe a na mmemme a kịta anyị afọ half of this population n'ụlọ ụka taa mgbe a na-aga ụka fada na-achọ ndị mmadụ achọ mana ozugbo a kachara ụka ụfọdụ abịago obe ndị bụ umene ụfọdụ nọkwa na famili ndị ụmụode ụba n'aka ụka nke ha ebe ahụ mana ụka na-agakwa n'ụlọ ụka o wee na-ekwu okwuchukwu tata ekwuche tata daba n'ihe a na-eme ụfọdụ ka a kpọrọ mmemme imerime ka a kpọrọ mana one ma one bụ ihe bịarụ mana tata a kpọrọ imerime ogwe ndị bịara ebe a nwee ndị gba moto bịa ebe a ma ndị mere invite ma ndị eme invite ma ndị ji eba maka na ihe esighị ike na Naịjirịa a na-emekwa na-ekpo nri achị nọ nri nkịta che nọ nri nkịta n'eziokwu ịnatakwa ya adịrị ego na-eri nri na nri nkịta ghọọ nri mmadụ ọ bụrụ ka obodo a dị Naịjirịa adịgo mma kịta so biko onye ọbụla njekwa ihe ekweghị efere maka ndị kọmitii ga-eke nri onye nyekweghị akpa gị kpoghere ya nri biko unu amaka na-ekpote ndị mmadụ ka nri nkịta biko anyị ga-eme kishọ anyị ga-agba mbọ fụ na onye ọbụla bịara ebe a ṅụrụ mmanya wee rie nri nne nne anyị nwere afọ ka a na-ebukọta mmanya ebe a onye bụ ihe na-adị n'omenala ndị Igbo ọ na-adị ka ọ bụ a na-emekwa traditional marriage ọ dịka ọnya kacha ụtọ maka na ka esi eme a na-ekwe eme ị na-ahụkwa mmanya ụba na-akaghị ịbụkwara MC na-ekwukwu okwu ide ya na mmanya ahụ ọ bụrụ ihe na-akaghị obi a na-esighị ike so anyị ka na-echekwa ndị ga-ewetara anyị efere a ga-eji wee kpọọ onye ọchị anyị ama mmekwa ihe abalị maka o nwere oge ọ ga-eru anyị ekpe ekpere mmechi anyị ekpe ekpere mmechi ama m na Samson na ebe a biko Samson ebe ọ bụla ị nọ ị ga-agwakwara anyị ụka tupu ya kwado ọkwado na-eme ihe ahụ abịa ya nkenke achọbịa anyị ga-eme tata abụrụ nke a ga-eji gbarịgide agbanyere etiti mgbe niile ameghe ameghe agbafere anyị ọsọ maka ndị some people na-enwero change taa enwere ego a ga-abụ mmadụ biko ijiri ego gbara ọkpụrụkpụ ịbịakwute MC direct ọ ga-ebe ị ga-echenji ya mana iji ihe dịka 500 abịakwa na nso onye ọbụla chi 500 abịa na nso bụ onye ụta ahụ from 1000 and ebe $1000 ịbịa nso nga direct ndị na-echenji ego na ebe a so ihe niile soro ka anyị kwadoro akwado so biko a ka na-egbu oge na-eche anyị na-enye onye ọbụla n'ebe a assurance na health ndị forest guard na-ebe a na securities assured anyị nwere 100% security ebe a so ihe ọbụla ị chọrọ ime iji eji envelope ọ bụ jiri ego na cash owe ego ị na-agbakwa ego tata ị ga-agba mbọ okay so biko anyị na-emekwa mmemme ọbụla abịara o nwere ihe a na-adị na-ene anya na mmemme ahụ MC bịa ha na-enewe anya o nwere ndị a ga-abụ ọbụla afọ na mmemme ọbụla ya bụ mmemme ama nga mana ka anyị ka na-ene anya ha ogo ndị nke m fọrọ ofu onye a direct go mepe mpaakị oge onye nke bịasị mmeri agawa ọ bụrụ ya bụ na ihe na-adị ụtọ Ogechukwu biko anyị na-enekwa anya gị ihe oge a rụrụ kịta ka anyị na-eche ọjị Ogechukwu ị ga-abịa kene ọha na eze bịarụ kene ha ikwu na ibe bịarụ ebe a kene ha biko ị ga-abịa kene ha ebe ọ bụla ị nọ DJ ị ga-achọ ezigbo egwu malụ mma gị Ogechukwu ga-eji wee pụta ọ bụrụ na ị nwere mmege itinyere ya ebe ahụ biko na ya bụ ihe erugo DJ Tonto and the wheels of steel, you know how it is a scratchy banging every time, you know how it goes. HighLifeNT.com. Did you send me that's good.